unu anụ na ihe ndị mmadụ gwara unu ebe ahụ unu ga-ewere ya makwa n'ihe anyị na-ekwu. Anyị asịghị na anyị achọghị ka enwe steeti polisi, anyị achọkwana gị ka ọ bụrụ ndị nọ na federal ka ha hapụ inwe ọrụ. Ihe anyị chọrọ wụ ka emezie ya emezie dịka Igbo na-ekwu ka ọ bụrụ nwa mma. Tupu anyị aga ezumike, anyị gwara unu na anyị lọta na anyị ga-ebute ihe nleleti njedebe. Nke a wụ agba nke ikpeazụ ebe anyị ga-eleba anya n'uru ọ ga-abara anyị ma ọ bụrụ na ihe dị otu a mee ma asụzi hazie. Nwanne anyị nwoke, anyị nọ na agba nke ikpeazụ. Anyị elele anya n'uru ha na ọ ga-abara anyị, lekwa anya na aghọm. Gị onwe gị bụ onye kwesịrị ike na eweta ha n'udo ga-adị, ma onwe m onye na-asịkwa na ọ bụrụ na ha bịa ma emezighị ihe emezi na ihe na-ebekwa ebe oke ga na-ebe ebe uze. N'agbanyeghị nke ọwụla emere, ọ bụrụ na ọ wụ federal emezie udo ga-adị, ọ bụrụ na steeti emezie udo ga-adị. Ha sịkwana ka enwe steeti nwee federal, ha abụọ na-arụkọ ọrụ, udo ga-adị. Mana ka ihe nwere ike ikwu na nke ahụ, ọ wụrụ icheghị na a sị na ndị federal ka enwekwe ndị dịka a na-enwe steeti civil servant enwe federal civil servant. Olee otu ichere na ọ ga-adị? Ịma n'obodo ndị ọzọ dịka obodo anyị bụ na ala anyị bụ Naijiria, oge ụfọdụ anyị na-ele mba ndị ọzọ ndị mepere emepe na-ele ka ha si ahazi ihe ha, na-ewetakwa n'ụfọdụ n'ime ha. Oge ụfọdụ ebe ọ na-agbagwoju mmanya bụ na anyị gaa weta kenda ahụ bịa weta n'obodo anyị, ọ na-arụ ọrụ ya ghọọ ihe ọzọ, ya bụrụ ihe ọzọ. Ebe n'ala mba Amerịka enwere federal police dịka a na-akpọ FBI. Ị gaa na mpaghara steeti ndị ọzọ, ha nwa mechaa ihe a na-akpọ police department ha dịka LAPD, Los Angeles Police Department, ndị ọzọ dị iche iche. Steeti ọbụla nwere nke ha. Ọ bụrụ ma steeti nrụgide ọrụ osi ike, akpọbata FBI. Ya ka anyị na-ekwu, ọ bụrụ na a ga-akpafu nwata na mmiri ji saa ya ahụ, si kpọta ha ndị steeti a nọrọ n'ebe a ga-enwekwa director of police maọbụ inspector general of police dịka esi nwee ya n'ebe ahụ. Ọ bụrụ ndị kajara akaja, ndị mma ka esi eme ya, aka ha dị ọcha, nke ọ ga-abụ ha pụta ha ekwu eziokwu ka o si dị. N'ihi na anyị ma na oge ụfọdụ na steeti a ndị gọvanọ, ndị mmadụ nwere ike kpere ha arụ ha emewe ka ha si chọzie. Nna agwa gị sị ọ bụghị na ị mara, biko ọ bụghị na anaghị okwu n'ọnụ, ọ bụghị na ị mara. Ọ bụrụ na emewa dịka a na-asị na-eme ntụnye aka, agwa ha ndị ha ga na-akpọrọ arụte ebe asị na ndị polisi nọ akụkesi ihe nke ha na-ekwu. Nke ahụ nke federal, ọ na-eme na federal, ọ na-eme na steeti. So gịnị isiokwu awụrụzi ihe ahụ m na-ekwu, ka a zụọ ha, zụpụcha ha mpụ ahụ nọ ha na ma federal ma steeti, ka ha nwee mgbanwe. Eze ihe a na-ekwu okwu steeti polisi si weta ndị uwe ojii nke steeti, ha bụkwa na ọ ga-abaghị ahụ, ha ga-eji nwayọọ kwetagodi ka ọ nọrọ, ha na-were nwayọọ na-eso ya. Ndị ga-abata enyokezie ihe nke ọma, n'ihi na ịnọ Abuja si m bịawa Abuja ka ewere m na ọrụ ndị uwe ojii, esi m Imo steeti, ịmaghị onye mbụ. Oge ụfọdụ m ga-anara mmadụ asambodo zawazi aha ya esi na ọ bụ mụnwa. Ndị na-arụ ọrụ na federal civil service si Imo steeti ma Abia steeti ewere ha ọrụ na Abuja, ha na-arụ ha si ha rụọ. Ha na-arụ nke onye civil servant, ọ maka na kpọrọ ya ndị uwe ojii, onye civil servant obu egbe, onye uwe ojii wụsa onye civil servant obu egbe, maka na o bu egbe ka ihe oge ojikwa aka ya ọtọ, maka onye polisi agụ bunye egbe. Olee ihe nwụ ọrụ ndị polisi akwasa to maintain peace and order, ichekwa udo, to maintain peace and order, but they cause commotion. Federal civil servant ma state civil servant ha ji egbe, ya na-ekwu onye a ga-ebunye egbe n'aka. Kedu ọrụ polisi to maintain law and order? Mebunyere egbe asị ga bụ lee anya ịma ụta dịrị ndị federal gọọmenti, ilekwa anya ndị polisi mgbe ụfọdụ atatụ ha ụta aghara. N'ihi na dịka m na-ekwu, ọ bụrụ na ile anya ọ dị ka ndị ọjọọ karịrị ndị ọma ha. Enwere ndị ọma, enwere ndị ọma, lee anya enwere ndị ọma. Ebe a na-arụ ọrụ dịka ebe ọbụla na-arụ ọrụ, onwe ihe ndị bekee na-akpọ appraisal. Ele ka o si dị ime appraisal, ndị ọjọọ na polisi karịrị ndị ọma. Ime appraisal mana ị ga-ajụ ka ihe mere ya, n'ihi na ihe mere ya dịka m na-agwa gị, ị gaghị asị na mmadụ ịga ebe ha biri ka m kwuru. Ọ bụrụ na ị gaa na police college, some of the police colleges enwere,
ike ebe ahụ hụ ebe ndị a na ndị nwe ha bi ndị na-elekọta achịkọta obodo anyị bụ Naijiria obi ọjọọ nwere ike ime ha ga-eme ihe ha na-eme ọfụma. Ọ bụrụ na ilekwa anya dịka a na-ekwu na eweliri ego ha elu ego ahụ eweliri elu ego ole ego ahụ eweliri ego ole so ọ bụrụ na inye ha ezigbo ego kwa o nwere ha ga-eme ihe ha na-eme mgbe ụfọdụ m na-emekwara ha ebere mana ọ dị ka ha nwe ha ga-asị nna m ji agụrụ ga zuo ohi ha ga-eme ihe ha kwesịrị ime m ịghọtara so ọ bụ ihe na-eme ya ọgwụgwa na-atacha ndị polisi ụta ndị na-elekọta ndị polisi akwụkwọ ndị federal gọọmenti ha ma ekwenye ihe ha kwesịrị ime o nwere otu n'ime ha nọrọ na ofu pozishọn for how many years a na-atụbara ha ọnụ ọ bụcha obi ọjọọ na-eme ihe ndị a dịka anyị na-ekwu o nwere ndị na-aga akwụkwọ ọ bụrụ na e nwere ike ile anya ndị na-aga akwụkwọ na-anọ na administrative work ha na-ekwe anọ n'ụzọ ọ bụrụ mgbe ọ wụla n'obodo ya bụ Naijiria ga-eweta ndị ahụ gụrụ akwụkwọ ha nọrọ n'ụzọ ị ga-ahụ na ihe dị iche ga-adị. Lana o nwere nke mere na abalị ole gaga na ihe a na-akpọ soshal midia ofu onye uwe ojii jidere ofu nwatakịrị si ya lekwe agbadagba ekwentị o ji si kama ya rụrụ ọrụ ihe ahụ afọ 14 ya rụrụ ọrụ na ndị uwe ojii enweghị ike ịzụtabụ ụdị ekwentị gịnị mere obere nwa dịka ya ji nwee agbadagba fon ị ga-aghọta na ọ bụrụ ma ebu di ya ala wetuo ya si steeti ọbụla nwee nke ha ịgwa gị eziokwu ọ ga-enwe obi umeala o leele anya. Mana ajụjụ ahụ onye polisi ahụ jụrụ onye uwe ojii ahụ jụrụ nwatakịrị ahụ ọ jụrụ ajụjụ ọjọọ nwatakịrị ahụ na-arụ gịnị ọ sara ya gịnị nwata akwụkwọ o nwere ike nne ya na nna ya zụrụ ya nne ya nna ya na-azụrụ ya agbadagba ekwentị ahụ maka gịnị ka ihe a na-akụzi onye gbasa onye uberu mana ọ gbasara onye uwe ojii onye uberu ya ra aka onye uwe ojii ekwesịghị ikwu ihe a ọhịa m na-agwa ya ka na-agwa gị na ọhịa m na-ekwu gbasara ndị uwe ojii ka ọ na-asụ ọ bụrụ nwanne ya maọbụ nwanne ya ọ hụrụ n'ụzọ ọ wụrụ ihe ahụ na-agwa gbasara ndị uwe ojii ha hapụ ihe ha kwesịrị ịrụ ọwụ mgbe ụfọdụ mmadụ iji akọnuche ya rụọ ọrụ ịhapụ ihe ị kwesịrị ịrụ ịrụ ihe ọzọ. Eze ji ọfọ ị na-ekwunye ndị a m na-ele anya nne m na nna m mụrụ m ha gaa ụlọ akwụkwọ mana ihe ndị ha gbara m ndụmọdụ ha nyere m ka m ji na-eme ihe ruo taa n'ihi nke ọ bụghị ịga akwụkwọ ma ọ bụ aga akwụkwọ o nwere ndị na-agaghị akwụkwọ achọghị m ikwu okwu o nwere ndị na-aga akwụkwọ na-achị obodo asịghị m na ekwu m okwu aga akwụkwọ n'ihi na ọ bụrụ na ị ga akwụkwọ agaghị ewe gị na ndị uwe ojii onye gara sekọndịrị skuul gara akwụkwọ mana ihe anyị na-ekwu okwu ya awụ akwụkwọ ahụ ị gara ị gatara gịnị kedu ihe mere ji were ya n'ọrụ onye si chọọ iwepụ onye ahụ ọ maghị ihe ọ na-eme akwa ome m gwara gị taa sị gị na o nwere ndị ji praịmarị 6 banye uwe ojii ịga taa ha ji master's degree doctorate degree ka ihe mere ya ọ mmadụ inwe uchu nwere ihe ọ na-eme na enweghị onye ga-azụ n'ụlọ akwụkwọ ya nwụrụ asịwa ndị maara ihe ma ndị mekaniki ma ndị ime ihe a ọha akacha ma ihe n'ihi na ego ebe ha na-eluzu injin tata injin ahụ gị kwanyere ha ugwu n'ihi na mmadụ enweghị onye na-ezi ya na mahadum egosipụtara na ọ maghị ihe ọ bụ ofinye ka anyị na-ekwu nwanne nwoke ile anya ọ bụrụ na oge ụfọdụ o site na onye mana m na-agwa gị na ọ nweghị o si na the institution o si na otu obodo anyị bụ Naijiria sidere mpụ na arụ na ngarị mpụ na arụ na ngarị ahụbeghị kọmanụ ugboro ole hụrụ onye nche security man hụrụ ego bughachite ya ọ ihe m na-agwa gị ọwụ onye ahụ ọ ihe m na-agwa gị na ndị ọzọ ga-asị ya ugbu a ka ị na-abịa ama m ihe mere iji chere ka okwu anyị bịa n'echi ncherebe ka ikwere na nke m na-ekwu ihe m na-agwa gị sị gị na ọ wụghị ma ọwụ steeti ma ọwụ federal ọwụ ihe nọ n'ime onye ahụ akparamagwa onye ahụ ga-egosipụta ma ọ nọrọ na steeti mmadụ nwere ike ịgbanwe ebe ị hụrụ onwe gị nwere ike mee gị ịgbanwe bụrụ ezigbo mmadụ ma ọ bụrụ na ihe ga-eme gị ịgbanwe ebe ahụ na-akwadoro ya a ga-akwado ya tupu ewepụta ihe ndị anyị a ga-akwado ya ndị gọvanọ na-eti na enwe ego nọ sekuriti votu niile a na-enye ha ka ihe ha ji eme onye na-ajụ ese mgbe kọsọ bụrụ mgbe ị nwere polisi na steeti anaghị akwụ ndị ọrụ ụgwọ mgbe ị nwere polisi gụọ onwe gị iji onwe gị ụgwọ nwee ndidi mgbe ị nwere polisi na steeti ekwu ha ụgwọ ka anyị ga-amara ma ọ gara aka mara ha na federal biko anyị abịara na isi njedebe n'okwu anyị nke taa biko nwanne anyị nwoke were nnọọ ihe na-erughị otu nkeji asịghị m otu nkeji ihe na-erughị otu nkeji were kelee ndị Igbo ka anyị wekwachie ndị Igbo na ndị ọzọ na-abata
anyị ekele unu. Ihe a na-ekwu n'okwu ya bụ ime ka ala dị mma. O wee bụrụ na ndị a na-akpọ ndị gọvanọ na-achị obodo anyị, na-achị steeti anyị, gịnị ka ha na-ekwu gbasara ihe a? Ọ dị